Chief Dr. Peter Igweoji Chinyelu, CEO 119 Abuja Restaurant, Malaysia. CEO 119 Abuja Entertainment, Malaysia. CEO 119 Africa Foodstuff, Malaysia. Eze Dinodi Kizis na Malaysia, Imo State. Oyo Madato Agumwa Egwoma Gani Imo State Kiseje. Oya Baleyo Eze ndị Igbo na Malaysia bibi Odogwu nwoke n'iduso Ịmasị ndị egwu odogwu Agụ nwoke oji n'oji Chief Emmanuel Mmadabu Chukwuasi anya Nwachimeleze na Malaysia Emmanuel General Ịmasị ndị egwu Eze ndị Igbo na Malaysia Ijele Keneyo Agụ nwa abịa kene Uchenna Nweze bụ odogwu Nature n'iluso Uchenna Ezeru Nature
Trade Union Malaysia. Yana nwunye ọma gị Mrs. Grace Ezegu Osodiemak Mama Chisu Ndo Village Igbuku Gisi Eje Odogwu ya abalị Dijale luo na Penang Kanjeke n'odogwu eyeje mba Penang Malaysia ka njesi Ọbụzi onye ka anyị chọjebe Akụkalịa na Penang odogwu Akụkalịa n'onye nwere n'onwere Agụmma Ọkịja ka isi eje Chief Ikechukwu Ezeokwu Osa Akụkalịa nke isisi na Malaysia Akụkalịa nke bụ n'Umusu Ọkịja Ifechimelu one na Penang nke Malaysia Director Ike Style and Dimai Ike Spain Enterprises Ndị Igbo mmadụ nọ n'oru Vice President Ọkịja Welfare Association Penang Malaysia Founding member of Igbo Amaka na Penang Malaysia Isi na mụkelesi eluge ezigbo odogwu ije ma bụrụkwazị ọka gị Chief Chinedu Jazz Ụzọwulu Eze Omeọgọ gburugburu na Puchong Malaysia ya na nwunye ya Lọlọ Diana Ụzọwulu odogwu jebe n'ihu oyi abalị Chief Collins Nweze nwa Eze Ringeti na Mgbudi o jiri Ringeti maọbụ odogwu agụ nwoke na Malaysia ka ibebi aka na-eri Ringeti odogwu jebe n'ilu Eze Ringeti odogwu o jiri Ringeti maọbụ agụ nwa bilinuo Eze Ringeti jele ekele yi Eze Ringeti odogwu na-edu sọ Chief Alex Unekwe Ogbuefi Ugodinobi n'ụmụmma Eshi Papi Eshi Monaco Aboki na Monaco obele nwa aka Chukwu dị na alọ ya Owelu ndị nwe ife a na-eme n'ụwa Owelu ndị eji malụ obodo amalụ n'ụwa Jenweghị na dị elu nne ma njenụ maka osisi na onye na-abụla ego ogwegwụbanụ Owelu ndị nwe ife a na-eme n'ụwa Owelu ndị nwe ife a na-eme Owelu ndị ji ife a na-ekwu okwu ya Owelu ndị nwe ife a na-eme Ụnafogo ndị nwe ife a na-eme Owelu ndị nwe ife a na-eme Owelu ndị nwe ife a na-eme n'ụwa Owelu ndị nwe ife a na-eme Chief Honorable Chinedu Afamefule onye ya Eze Akọnobi Gizis n'isi ugwu Ụmụaka na Eziagụ Enugu steeti Akwụdola eze ndị Igbo na Malaysia The Crown eze ndị Igbo 1 na Kepam nke Malaysia Agbaja of Agbaja Ụmụmba Kingdom Eziagụ Enugu steeti CEO Gold Entertainment Malaysia
former Secretary General Ọhaneze Ndị Igbo na Malaysia, former Secretary General Enugu State Welfare Union Malaysia, odogwu nwoke na ọya abalị o. Youngest millionaire bịa kelenu mighty n'ide atọ obelu nwa Chukwu meleze na idebe n'ilu mighty odogwu na-eduso Don Chisom Okeje eshi na Malaysia mighty n'ide atọ youngest millionaire n'Umueshi member Oluroya Union nke Malaysia member Ezenyi Social Club Malaysia isi mkelezi eluge Okonkwo Chika Ezudo 1 na Malaysia yana Mona Rigit Dato 1 na Malaysia odogwu nwa Chigozie ego Chima Nwiba Agwa Chimako Marine odogwu Ojimaline Mogoni ya adịlị mụ n'ụwa agụ nwa onye nwere ino nwere ibenu ọzọ Chima Ibe Agwa Chimako Marine Ojimaline Mog agụ nwa na Port Harcourt ụmụnna nwezu akụ nke mbụ na akpọrọ ya na ezi nwunye gị n'ọlọ Uche Ibe Agwa ọmaobi dị ya odogwu ya abalị anyị ejebe n'ime obom ka ndị ezute odogwu eje mba Nwachimeleze nwoke ọma Biafra odogwu ụmụ obom ka isi ejenu Chief Sir Kisiri Nwosu JP Nwachimeleze 1 Nidato North and South Chief Executive Kings Global Investments West Africa Limited President General Citizen Friends Club of Nigeria Abuja Headquarters Founder and member of Great Elias Friends Club Chairman Umobon Town Union Abuja Branch Umuezedike Village Umobon nke dị na Idato Imo State ka isi bịa ife dị mma tinyere ya egwu ọkwoto n'Umuchu dị akene agụ eji eje mba na Ngolo odogwu Chief Sir Joseph Chinonye Anyacho ọkwoto nke mbụ n'Umuchu agụ eji eje mba na Angola achala Umuchu ka isi eje umenna nyelugo na ihe adelele ezomogi jele ekele yi gbogbo efi umenna nyelugo na isobili agụ nwa Umuchu ka isi eje ogbu efi nze Nnamdi Mezi nwa Managing Director BTS Betina Limited Kaduna isi obi umenna nyelugo nke mbụ n'Umuchu Injinia Emmanuel Nwalagba ọgazi amaka mma bilinu aka na n'ụlọ ala n'uzie nke nunu onye chi ya bụ odogwu na-eduso ọgazi amaka Umuchu ka isi ejenu odogwu nwa onye nwere ino nwere ife Ugochukwu Nwụgbala ga-ekene n'ụọ onye ibe na-eduso ọgazi amaka na Malaysia bilinu agụ nwa ihe ọnwụ ọlụ ka isi eje ọgazi amaka ezi oyi m na-eduso Ugochukwu Nwụgbala ọgazi amaka Managing Director Ugobari Ventures Nigeria Limited ya na nwunye ọma gị lọlọ Ijeọma Nwụgbala ezigbo nne Chikaima Adaugo Nwụgbala lee na oji efie m ọgọ Chikinje ọka nna mbọ oji efie m ọgọ jebe n'ilu aka na-eme ọgọ Chikinje
News. Ijele bia legwu na Malaysia. Ise egwu na Chicken Chop Nyelumefi. Ojefie ma odogwu. Agụgbo ke na onye nwere ile onwere. Mr. Ejije Talent Chicken Chop ọkụkọ na Malaysia. Ojefie ma Managing Director Dominion Clothing Group of Company Nigeria Limited. Yanezi nwunye ọma Mrs. Chinaza Obim Miriam Ejije. Nana ezigbo nwaanyị ma obi dị ya. Oyi abalị o. Agụbatọfịa Bili. Agụbatọfịa mgbanajili uche n'aka n'ukwu. Chief John Ọchụba Okoye. Eze Agụbatọfịa nke izizi. Ifite Enugu Agidi Anambra State. Ịgụla akwụkwọ na Doka Primary School. Wegusie Enugu Agidi Boys. Wenaguzi Innovation College nke Malaysia. Importer and exporter. Ezo Mogondi. Odogwu nwoke jebe na Malaysia dị ebi. Big Fish Odogwu. Jidebere nweze mama. Agụ nwoke na onye ji n'oji ibe. Onye ya na chi ya shoni ya delele. Chief Provost Ofodi Progressive International Club nke Malaysia. Director DC Allied Ventures Nigeria Limited. Ya na-ezigbo nwunye gị Chukwu ji chọọ gị mma. Mrs. Ogochukwu Ezemamma. Ọ dị ka a chọrọ nwaanyị ọma. CEO CC Eze Allied Ventures Nigeria Limited. Odogwu ya balilo. Jaiko nwa mama. Dollar man na Malaysia. Ojule mogo mokoma. Odogwu Jaiko agụ nwa na-eduso. Jaiko na Malaysia. Ojule mogo na London. Dịgba fụ ogologo imi ya. Agụ nwoke na-eduso. Odogwu nwa Malaysia dụbi ebi. Iso na ndị nwe ife a na-eme o. Chief Chukwu nọ nso. Chairman Ọnụọha. Afụ dịgba afụ ogologo imi ya. Nke izizi na Malaysia. Nwa na-ekiri ekiri n'ihi ọma ọlụ. Ya na nwunye ọma gị Lọlọ Helen Kemdelen. Obi dị ya. Nwaanyị alụta na Glen Anambra State. Ya na ụmụaka Chukwu ji wee chọzie ụlọ mma. Befọ Eziadagi. Ya na Ebube Chukwu. Na Davison Ọkpalụgị. Isi na mụ kelezikwa ezigbo nwanne gị. Ijemo Prince Emmanuel Ọnụọha. Emergency 1 na Malaysia. Ya na nne m mụrụ gị. Ezinne Antonia Ọnụọha. Ezi nwanyị zokoro ọlụ. Isikwana m kelezielu gị Chief and Lord Batulonu nke Gburugburu 1 na Iyom. Director B&F Divine Favor International Company. Aka na-ememe building material and plumbing materials. Ya na nwunye ya Florence Nwamaka Dike. Ezigbo nwaanyị oyi abalị. Nwana Frank Nwiko. Anụ nwere obi na Malaysia. Oji abati eme ọgụ 1 Ifite Founder Ado Social Club of Malaysia. Ụmụ Ezeakwa Village Ifite Dulu Kisi Eje. Isi na mụ kelezielu ka ezi nna gị Mr. Sunday Man Nna Boys Ifite Dulu.
ekene ezigbo mama gị Mrs. Grace Nwanyị isi ụmụ agbala afọ mụlụ odogwu jebe n'ihu Innocent Alebe Obi Akene odogwu nwa Malaysia ka isi eje ịnọ test nwa mụlụ n'umuchu oyi abalị ibe dị mmatụ elu ya egwu n'elu ụwa Nnamdi Nwokala Obi Akele Arab money ka mụ na-akpọzi Arab money onye ji ndụ odogwu nwoke na o nwere ihe owe Chukwu ebuka nwanna ji ọfọ ikuku anafọ anya na na-edodo Young money na Malaysia odogwu nwa onye ji ndụ nwata kwọcha gadi Akene Diego maka Chudokwu Ikenna Emmanuel Nwajiakụ nwata kwọcha aka nke izizi Ụmụanaga village Ọka Diego Market onye ji na oji fedema ọgaranya obi ihe dị ọcha dị Akene odogwu nwa na-edoso Michael Okafọ ọgaranya obi ihe dị ọcha Dezagada okokoko na Ọka odogwu oyi abalị Too much money na mgbudi Too much money na Malaysia onye kwuo onwe ọ na-aga onye si ọbụla ya ọ bụrụ gị ijebe Too much money na onye ji n'ojizi Chief Ekene Obiwolo Too much money na Malaysia ome ka ọ dị mma ndị Igbo na Malaysia onye ọma Chukwu na-emeta n'ụla na mgbidi gaba n'ilu onye kwụsị onwe ya ọ na-aga ebe Kwedike bịa Kene ebe Kwedike Umuchukwu isi ejenu onye nweli na obodo ivenu ebe Kwedike ijele Ekene yi Chief Anacletus Ifeanyi Chukwu izu akọ Oji egbe azoku Achịla ọzụọ ebe Kwedike 1 na Agụata na Orumba ebe Kwedike na Umuchubilio anyị ejebeni na Obeledu ka nje kele odogwu eje mba Triple M onye ji n'oji ifenu ATM odogwu ọba ego na isobilini Christopher Okwuchukwu Okolocha odogwu nwoke na Hong Kong agụ eje mba na China Triple M MMM ọba ego ide ego na Obeledu odogwu nwa jegede Ogbuefi na Umuchu Akene Ambassador nwoke ọma Ogbuefi agụ nwoke na-edoso Ezeomogo Akwa Ibom ka ibi Ambassador Christ Ogbuefi na Uchu onye ọma na Ambassador Akwa Ibom ka isi eje
member of SND cabinet Akwa Ibom State Omerora Ezeomogu Gabani Odogwoke ni Adenigbo Ogbuefi Akubeze Odogwu Ogbuefi onye ji n'onyiwe Ogbuefi Akubeze onweli n'obodo Odogwu Agụ nwoke mba ukwu ka Ishiedenu Chief Chukwuka Nwankwo Ogbuefi Akubeze Kisisi na mba ukwu Managing Director ECOWAS Hotel Limited Abuja Isinamu Kelelu His Royal Highness Igwe BN Anugu Ezeukwu Mbuku Yana Mazi Omife One Omife President General Mbuku Progressive Union Uzie Mbuku Omife Nkisi Jebenilu Dukwu Manwanu Zilike Palace Umezu N'Umuchu Siko Investment Bareke Umuchu Kisejenu Dukwu Manu Zilike Bareke Umuchu Yana Lolo Adora Dukwu Manu Zilike Osodie Magu Jebenilu Mwana Manu Yabale Owelu ndị wifa na-emene n'ụwa Owelu ndị jifa na-ekwu okwu ya n'ọbụfa ka anyị na-akpọ n'egwu mụ na afụgo ndị wifa na-eme Owelu ndị wifa na-eme n'ụwa Owelu ndị wifa na-eme Owelu ndị jifa na-ekwu okwu ya ụfọdụ bi na Malaysia Owelu ndị jifa na Nigeria Owelu ndị na